Igbo ndị ọma, Igbo mụrụ nne, Igbo mụrụ nze mụọ ọzọ. Igbo ndị na-enye gịnị ana m enye unu nsọpụrụ, ana m ekpufuru n'okpu oge niile maka na enweghị ihe dị ka ndị Igbo. Ndị Igbo bụ ọka ibe, ndị Igbo bụ gịnị? Ezigbo mba. Ha bụ agbụrụ pụrụ iche, agbụrụ mara ezigbo mma. Nke a ka m ji anabata unu n'isi mbido telivishọn n'ụbọchị taa. N'oge aṅụrị nke ụbọchị taa, ana m anabata unu na-asị unu kedu ka ekesi anyanwụ, kedu ka o si aga, kedu ka ogbe dịcha. Ama m na ihe niile na-aga n'anya ya. Ekpere anyị oge niile bụ gịnị? Ka ihe na-aga n'anya ya. N'ụbọchị taa, ana m anabata unu n'oge aṅụrụ n'isi mbido telivishọn Campus Gist. Unu ga-asị na nwaada awụchigokwa ọzọ n'ụbọchị taa. Awịla m, egwuile m ka egwi m. Awịla m n'oge aṅụrị nke ụbọchị taa iwetara unu Campus Gist, ya bụ ụmụ akwụkwọ ndị a na-agagasị na mahadum. Maka na ile anya na mahadum dị iche iche n'ala anyị n'ụbọchị taa, enwechara ụmụ akwụkwọ na-agagasị otu ihe maọbụ nke ọzọ ụmụ akwụkwọ na-agabiga. N'isi mbido telivishọn oge Campus Gist ka anyị si ewepụta ụmụ ihe ndị a ụmụ akwụkwọ na-agabiga na mahadum, nke bụ mgbe ụfọdụ ọtụtụ ndị mmadụ amaghị na ọhụhụ ụmụ akwụkwọ na-agabiga. Ụmụ akwụkwọ na onwe ha mgbe niile, ọ bụ ihe niile a sị na ọ bụ ihe niile dị oche hụchara n'elu ngwọ ka ọ na-ekwucha mgbe niile. Ọ bụ ihe niile ha na-agabiga na mahadum mgbe ụfọdụ ka ha na-agwacha ndị mmadụ, ka ha na-agwa ndị nne na nna. N'ụbọchị taa agwela, mana tupu m agwa gị isiokwu m ji bịa n'ụbọchị taa, enwe ahịa ahụ nke ị na-ere, ihe ahụ nke ị na-eme, bụkwa nke ị ga-achọ kụwanụ maka ya. Were ọsọ were ije kpọtara anyị n'isi mbido telivishọn. Ị nwere ike soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram at isi mbido TV. Maọbụ gị gaa na gịnị? Gị gaa na webụsaịtị anyị bụ na www.isimbido.tv. Maọbụ gị gakwa na YouTube anyị, youtube.com/isimbidotv. Ị nwekwara ike kpọọ akara ekwentị na-aga n'ihe onyonyo ego ugbu a. Enweghị ahụ nke ị na-azụ, ị na-eme mmemme, unu lee onyonyo ga-ahụ na gịnị afọ abịala na njedebe. And ugbu a ka ndị Igbo si emekarị otu mmemme maọbụ mmemme ọzọ, maka na ndị Igbo bụ ndị ama n'ihe gbasara mmemme. Ị na-agba akwụkwọ, ị na-ekuba nwa na chọọchị, ị na-eme ncheta ọmụmụ gị, ị na-eme ncheta agbamakwụkwọ gị, ihe ọbụla bụ mmemme ị na-eme, kpọtụrụ anyị n'isi mbido TV ka anyị bịa gwa ụwa ka ahịa ahụ si aga, ka anyị bịa gwa ụwa ka mmemme ahụ ị na-eme ka o si aga. Aha nka bụ Nwada Chika Iriro, aha m agbanwebeghị. Awịla m n'ụbọchị taa n'oge aṅụrị na Campus Gist ka o si agagasị na mahadum. Kedu isiokwu m ji bịa n'ụbọchị taa? Maka na ana m agba aka abịa mgbe ọbụla m bịara, enwere isiokwu m na-eji abịa. N'ụbọchị taa, ọtụtụ okwu adịghị n'ụka mgbede. Ihe niile n'ụbọchị taa ana m ebe ya na nkenke mgbubiri ebe a ka ihe niile wee mee gịnị, ka o wee na-aga n'anya ya. Isiokwu m ji bịa n'ụbọchị taa bụ gịnị? Gị bụ nwa akwụkwọ, maka ile anya oge ugbu a bụ oge ụmụ akwụkwọ ji akwado maka ịga gịnị, ife ala nna ha, NYSC. Ihe a bụ oge ya ụmụ akwụkwọ ji akwado ife ala nna ha. Gị bụ nwa akwụkwọ chọrọ ịga ife ala nna gị, aga m agwa gị otu ihe, ịtụpenye gị azụ dị iche iche. Azụ m jiri bịa ịtụpenye gị n'ụbọchị taa bụrụ ibu. Ọ bụrụ na azụ ka m ga-atụpe gị, aga m atụpenyekwe gị gịnị, anụ. Ọ bụghị naanị azụ. Otu ihe maọbụ ịbụọ nke ị ga-ama tupu gị agawa gịnị, ife ala nna gị. Kedu ihe mbụ gị bụ nwa akwụkwọ gachi ife ala nna gị ga-ama? Maka na ama m ka ọ dị ugbu a, unu niile onye ọbụla edenyechago aha ya, emechago gịnị, registration nke a na-eme n'igwe ọlọrọ ọhụrụ, ọya nke ndị bekee na-akpọ online registration. Ama unu emechago ihe ndị a niile, na-echezizi gịnị ka akpọ unu si unu gịnị edinyekwere gị na steeti Kogi, maọbụ na steeti Anambra, maọbụ na steeti Ebonyi, steeti dị iche iche, ma ọ gakwa na-etinye gị gịnị gaa ugwu Awụsa. Kedu ihe mbụ ga-agbata gị n'obi tupu ị gawa gịnị ife ala nna gị? Ihe mbụ bụ gịnị? Ị ga-agba mbọ hụ na ị goro gịnị, akwa white polo nke ndị bekee na-akpọ white polo. Ị ga-agba mbọ goro na ị gorie 3 maọbụ 4. Nke a bụ iji mee ka gịnị, ebe ahụ ị ga-eje ife ala nna gị, ihe nke a gịnị, inwe ọzọ ị ga-eyikwe. Ọ bụrụgodị na nke ahụ yipụrụ ịsara ya mmiri, maka na ị nwere ike ịsa ya ọ ga-agbakọ. Inwe ike nwee gịnị nke buru ibu, nke ọzọ fọrọ ị ga-eyi. Nke a ga-enyere gị aka. Goro polo white, mana white ka unu na-ejikarị ka unu na-eji agakarị na kampụ. Goro polo 3 maọbụ 4 bụ nke ị ga-eji mee gịnị, ị ga-eyi na kampụ ebe iji mee gịnị, ebe iji ife ala nna gị. Ọ bụghị naanị nke ahụ, ị ga-ekekwe gịnị, shọtụnika, nweyi ukwu, a sị na shọtụnika ndị Igbo sị na shọtụnika. Goro shọtụnika white gịnị 3 ma ọwụkwa 4 ị ga-eji wee na-eyi polo white gị. N'ihi gịnị, ihe yipụ ịhụkwa ọzọ ị ga-eyi. Ọ bụrụ na ị were naanị otu ma ọ bụ ọga, enwere ike gịnị, ofu agba aka ịmazi ihe ị ga-eme na kampụ. Maka na Igbo si gịnị, agha eyi akpara akpa anaghị eri nwa ngwọrọ. Kwado nke ọma, goro gịnị polo 3 maọbụ 4 na shọtụnika 3 white 3 maọbụ gịnị 4. Ihe ọzọ ị ga-eji bụ gịnị, akpụkpọ ụkwụ na-acha ụcha, white canvas ị ga-eji ya. Mana biko
ọ bụrụ na ọ ga-ekwe mee ya bụ akpụkpọ ụkwụ izuzuo ya abụọ maka na mgbe ụfọdụ iwere otu gaa ọ na-agbado ụmụ akwụkwọ mgbe ụfọdụ ọkachasị obodo ya bụrụ ndị edigara na mpaghara ugwu ala anyị ụnụ maka gịnị ụnụ maka weda ha nwechara ka ọ si adị ị nwere ike inye ha akpụkpọ ụkwụ white ahụ ịmana ihe ọbụla wụ white ihe ọbụla metụ ha anya o mechiole gị bụ nwa akwụkwọ ọ ga-aka mma ka i were gịnị akpụkpọ ụkwụ white abụọ nke wụ gịnị iyiri nke a ya mechio ịsa ya mmiri tupu ya agbakọ inwe ọzọ ị na-eyi tupu ya eme gịnị ya agbakọ maka na i were otu gaa ọ ga-enyekwa gị nsogbu n'ebe ọ dị ukwuu a ga na-ajụzi nwa nke ọ dịka ọkwa gịnị onye mpịrị na-egwu dịka akpụkpọ ụkwụ oyi n'okwu dị mana gị nwa abụọ chetakwa n'Igbo si gịnị abụọ ka mma karịa otu inwe abụọ ọ ga-enyere gị aka ka ime gịnị ka ị dị ọcha ma ihe niile na-eme na kampụ ya wee gaa nke ọma ọ nweghị naanị nke ahụ ụmụ agbọghọbịa ụmụ ndị nke nwaanyị ga-agakwa gị n'ife ala nna ha biko gbakwa mbọ n'ime ogere ịzụ ihe ndị na-eyi n'ime ebe o buru ibu maka na mgbe ụfọdụ ihu ebe ị ga-asa ha sawa ha ka ọ gbakọ mgbe ụfọ na-adị mana ị ga-agba mbọ hụ gịnị ị ga-egoro ndị nke ahụ gị yiri ha ihicha ha itufuo ha ị na-agaghị asa mmiri maka na ịsa ihe gbasara ihe a na-eyi n'ime mmiri ọkachasị n'ebe ụmụ nwaanyị nọ ịsa ikowe enwechara ka o si adị mana ihe ọzọ dị mkpa nwa akwụkwọ ga-eji gaa bụ gịnị akpa nke ị ga-anya n'ukwu gị akpa a na-anya n'ukwu ị ga-eji wee tinye gịnị mkpịsị odee ị ga-eji wee tinye ekwentị gị maka na mgbe ụfọdụ ekwentị ụmụ akwụkwọ na-efu na kampụ ma idoma ahịa ekwentị gị nke ọma ndị ọzọ enyere gị aka gịnị doma ahịa ma idoma ahịa enwere ndị buru ibu nọ na kampụ ga-enyere gị aka domara gị ya bụ gịnị ekwentị akpa a ga-eme akpa ukwu a ga-eme a na-anya ya n'ukwu ga-emewu gịnị ebe ọbụla ị nọ ekwentị gị nọ n'ime akpa ahụ ihe iji ede ihe ọbụla nọmba ID kaadị gị eji mara gị dịka nwa akwụkwọ nọ na kampụ ihe niile gịnị ga-anọ n'ime akpa ihe ọbụla ị chọrọ ọnọrọ na gịnị ya wụ akpa maka na ịbịa na kampụ ndị soja ndị a gịnị ha anaghị ejikwa aja ele gịnị ịbịa na-eme eri maọbụ na-edosi ihe gị mfa n'ime akpa ahụ ka ihe niile ị chọrọ ga-anọ nke ga-eme ka gịnị ịchọ ya nweta ọsịsọ nke ga-emekwa ka gịnị ndị ohi hapụ izuri maka na mgbe ụfọ na kampụ ị ga-echere ọnwa akwụkwọ ibe gị gịnị anọ na kampụ ịma na ọ na-eme gịnị ọ na-eme kpio idojọ ya tụtụrụ mana gị were akpa ukwu ahụ ị ga-enwe ike tinye ihe ndị dị gị ma ọ bụla ego ị ga-eji zụrụ otu ihe maọbụ ịbụọ na kampụ ihe ndị a ga-anọ gịnị n'ime akpa ahụ na ekwele m ọtụtụ ihe mana ihe ọzọ dị mkpa bụ gịnị gị bụ nwa akwụkwọ na-achịga na kampụ ịga kampụ ị ga-agba mbọ hụ na gịnị itinyere ezigbo ego na akpa gị gbaa mbọ na itinyere ezigbo ego na akpa gị ego ga-ezuru gị izu ụka atọ ahụ ị ga-anọ na kampụ ma ọ wụ otu ahụ ịgakwa ebe ahụ agụ budala gị ma itinye ezigbo ego na akpa gị agụ budala gị mana gị tinye ezigbo ego na akpa gị ị ga-enwe ike mee gịnị ego ga-eme ka ego ahụ ị ga-eji ewere zụrụ nri ị ga na-eri na kampụ ị ga-eji ewere zụrụ gịnị kaadị ị ga-eji wee tinye n'ekwentị gị were mere gịnị were kpọọ ndị chọrọ ịkpọ ị ga-eji ewere goro ihe dị iche iche maka na ụmụ akwụkwọ n'ime kampụ mgbe ụfọ a na-ere ọtụtụ ihe mana ọkwa gịnị onye ji ego ijiri n'ego igoro ihe ọbụla ọ sọrọ gị gbaa mbọ hụ na iji ego mgbe ụfọdụ ụmụ akwụkwọ na-ajụ sị kedu ihe dị ka ego ole m nwere ike iji were gaa kampụ ya ezuore m izu ụka atọ ihe dị ka Naira 40 maọbụ Naira 45 maọbụkwa Naira 50 ihe ndị a m na-akpọ mana ọtụtụ ndị ama ha puku a na-akpọ Naira 40 bụ gịnị nke ndị bekee na-akpọ ndị iti na-akpọ 40,000 Naira 45 bụ 45,000 n'ebe Naira 50 bụ 50,000 Igbo ndị ọma ajụwa nkwụ ka pịwa ọnụ ị mara na mgbufu ya eruola nso ebe a ka ọ ga-aṅụrị nke ụbọchị taa campus dis ga-abịa na njedebe mana enwe otu azụ otu ihe anụ maọbụ ị chọrọ ịtụpenye n'ụbọchị anyị tụpenyere gị azụ na anụ enwesị nke ị chọrọ ịtụpenye anyị ngwa gaa n'igwe ọlọrọ hụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram @isimbido TV maọbụ gị gaa na webụsaịtị anyị bụ na www.isimbido.tv maọbụ gị gakwa na YouTube anyị maka na ihe emume niile anyị na-eme nọ na webụsaịtị ọ nọkwa na YouTube youtube.com/isimbidotv ebe a ka ị ga-enweta anyị ị ga-ahụkwa akara ekwentị na-aga n'ihe onyonyo gị afọ abịawala na njedebe ndị Igbo bụ ndị ama na-eme mmemme nke ọma ndị Igbo bụ ndị ama bụ gịnị ndị na-emelite ihe ndị ma ihe ekwe na-akụ bịa kpọtụrụ anyị ị na-agba akwụkwọ ị na-ekuba nwa na chọọchị ị na-agba akwụkwọ ọdịnala kọnki chọọchị ị na-agụ nwa gị aha ị na-eme gịnị ihe dị iche iche ị na-eme bụkwa nke ga-achọ ka ụwa nụ maka ya kpọtụrụ anyị kpọọ anyị n'akara ekwentị na-aga n'ihe onyonyo gị Isimbido TV ga-aza gị oku ozugbo anyị anaghị egbu oge n'ihi na izu ọbụla eziri anwụrụ ọkụ o ruole eluigwe ntị
nka bụ nwada Chika Iro gị story soro mụ onwe m. Ị nwere ike soro m na Facebook Rachel Iro, ọba aha m na Facebook. N'ụbọchị nta biko ka ị chọọ na Owere nchi unu emana maka ịnọnyere n'ụbọchị taa dịka m si ekwu oge niile biko gbara ọnwụnwa ọsọ, gbara ekwensu ihe ọbụla ga-etinye gị na nsogbu na ọnwụnwa biko gbara ya ọsọ. Ndewo.